ndị eke wee bịa serve onye akwụkwọ before malụ na ya dị serious n'oche na ya just na-egwu egwu eweluo na court wee kpebe di wee sị na ife bụ nsogbu bụ na ya na-edisrespect ya na ya na-akpali ya na ya na-agwa okwu anyhow maka na ya da alụ ọlụ ewee jụọ ya wee sị how long ka ị nọgo without ịlụ ọlụ 12 years George wee sị ya hey chekwalo 12 years ka ị nọ nwaanyị a na-enye gị nri na-akwụ ụgwọ akwụkwọ na-akwụ ụgwọ ụlọ na-eme everything si okay eziokwu na ị na-akpali di gị ya wee sị George yes na ya na-akpali ya maka na o nwere ife ọ chọrọ ịlụ na ya na-akpali ya maka na ọnya na-enye ya nri apụta ụtụtụ nwoke isi etu nọla ana n'ụlọ na-akwụghalị nka na-abụ bido ịchụgharị nwa ya na ya na-abọbi maka na o nwere ebe ọ na-alụ ọlụ ya wee bidozie nya jesie batanya akwa bịa na ọ bụ na ya gbara ajọ na ya kala ịkwụsịghị inye nri sef ka ọ chọọ ife ọ ga-alụ George wee sị ya ya na ifela ada eme gị na for 12 years ka ị nọbe nwaanyị ọ na-enye gị nri ọ sị na ya gwara ya sị ọ bụgodu ije kwa baro ya jee kwaba baro nri ya kịara ife ọ na-alụ nọ nri ya chọọ ka o nwee ife ọ na-alụ so George wee jụọ ya wee sị ya ma ọ ka chọọ ya wee sị George na ya chọrọzi George wee sị ya ma ọ ga-ebu ngwongwo ewee na ya wee sị George na ọnya gbara n'ala ụlọ hai George tie gị nwa gbara n'ala ụlọ ebe unu bi ya sị George yes na-enye ka ọ nọ ebe a onye nwa gba ya gwara ya ka agbata na tugeda ọjụ George wee sị ya chekwelo so no this man ga-apụlụ gị n'ụlọ ya sị ya George sị na ọkwa akụkọ ndị ọcha ka apatalụ hia kedu nwoke bụ nwoke na-eme ụdị omume a na-agwa George sị ya na ya da anọzi George wee sị ya na o nwere n'ife a na-edivorce unu maka na unu ada alụ di na nwunye oh yes so n'ife nya chọrọ kịta ebe a bụ gwa m ife ọ ga-abụ mee ka ịdụ happy nya wee sisi nye restraining order na ọma mbatazi bie and na ọ ga-akwụbịa child support the man wee sị na o nwere ife a na-alụ ka anyị sikwa child support George wee sị ya na fa na-enye ọda bọsọ ọbụla o bidola ọlụ nya report ọhịa ka ọ bịa kwụba child support apịghị ọtago mana a na-enye ya restraining order na nya abanyezi n'ebe nwaanyị a nọmba 1 ọ bụrụ na ya nọmba 2 ide anụ ya anụ apịghị ọtago ọ sị m ọkwa na o wee nata paakị ya ngwongwo ya wee jawala ọ sị m ya wee zụba ụmụaka ọ sị m na ife niile lesịrị ife niile gbasalụ feeding lesịrị maka na ya da abụdazi di ọ ga-ata anụ ọma nta na ọma mme nne ọma mmebie ebe afọ ka a nọ cheta sef na ya nụbedi na ọbe nwoke ka ya bi wee na-avụsịsị ụmụaka wee mụ ụmụ na-ese ọ sị m na ife nya na-akọla anyị ma 5 years ago mana ife ji wetara anyị akụkọ ọkịta bụ na gịnị mee na di ya achọtago ọlụ wee lụba ọlụ wee jee na kọtụ jee rịpọtụ ịghọta na wee bịazie wee na-ayụ ya nya ndị be ha mama mia wee kpụrụ ya wee bịa wee na-ayụ anya biko ka ọ acceptkwa ya ka anyị ya na-abọbili ka o jee mee gie ịghọta na nke o wee nwere ụmụaka niile ọsị m nne na ọnya bụ ife dị na kịta ya wee na-eche ihe a na ya sị ya na ya ma nnụzi a ọ dị too lazy to fault na nke ọ chọta kịta ọkwa na olu uzukwe dị ọlụ again na enyebekwu ya nri again ọ na-aṅụ iyi niile dị n'ụwa si na o nwere ifebegide ka alụzu disi ọlụ again na ọ bụgodu na alụzu onye na ya ga-amụ ọlụ aka na ya ga-eme nna na ya ga-emebie na-ayọ na ndị be ha na fa anagoli na vileji kama ya na ndị be ha nụrụ na ụmụ ise ka ọ ga-ahapụ n'ụzọ alagbalọfa ya alagbalọfa ha ncha niile kwa mbọsị kpakpakpa na-akụ aka nya jesie bata medi a na-agụli ya mmadụ n'one bịalụnụ fon ya na-aring ya wee chọka amalụ onye nụba this man na mgbe ọ na-alụ ọlụ everything was okay mana ya mara nwoke nwere ike ịlụ ụzọ ọlụ ya nọlụ n'ụlọ ka anya bie nni for 12 years ya dị shocked onye nụba ya nkịta anụwa ebe ọ lụbagolo ọlụ ebe ọ na-aṅụ iyi na-ekwe nkwa ife ya ga-eme ife ya ga-eme oh yes inwe 5 kids wee nọla ana n'ụlọ mefe nọmba 6 nwaanyị wee na-enye gị nri ọ dịrọ dị gị ka anything you didn't even feel as in na onye a bụ nwaanyị na ịbụ nwoke nwaanyị gbaa na ụlọ ịbanyezie ghọọ tiger because you need ashamed of yourself oh yes ibili n'ụlọ nwaanyị lụrụ ụlọ tinye gị n'ụlọ na-enye gị nri gị na ụmụ gị iwekụ mkpa mkpụrụ gị kpọchie you can't do that ịbụrụ dị nwoke sef na gị na dị ọkpala gị bụ the same thing
because she feeds both of you. Ị na-etikwa ife n'enu nna ụfọdụ nwere obi o. Ụfọdụ nwere obi so n'iche na gị na nwaanyị abili you own her. Enyi wee nwere obi mgbe iji nwe obi tụba nwa mmadụ ime 5 times na-eche gị na ị ga-eme gị efulefu nke gị amara ife eji ego eme nya ifusiela na-achọ gị n'ọkụ afọrọ gị nne abụnụ na ị ga-emenwunu ịgbaghalị ya maka na nna ụmụ gịnị 5 kids ụmụ 5 ma gị nwa sef nkịta lachara gị anya. I am so sorry about this. How can a grown up like you, a decent hard working lady like you, gaa n'ọlụbe nwoke omere ego gị? What a shame. Oh yes, I am so disappointed in you. I am sorry, but I have to tell you the truth. Ife a ga-akpọ gị akpọ dị gị efulefu akpọ gị gịnị? Ichefulu na emere ego gị. Ichefulu. Can you hear yourself? A na-akọ eli. Manụ na-eji n'ife nkwụ wee judge. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.